Oge agafego oge obodo dịgasị iche iche ndị mmadụ nakwa ụlọ ọrụ dịgasị iche iche na-achịkọ aka ha abụọ nnọọ wee na-eche ka gọọmenti gbara ha n'elu gbakwuziere ha na-agaghị n'ihu wee mara ihe nke ha pụrụ ime wee nye gọọmenti ma ọkwa nye obodo ha dịgasị iche iche. Nke a ka a kọwara dịka otu ihe ga-eme ka mmepe na-aga aka ọkụ. Onye ndu obodo ahọpụtara ọhụrụ nye ndị Agụleze Chukwu n'okpuru ọchịchị ime obodo Agwata, Chief John Paul Ezenwaka bụ onye kwupụtara nke a oge ọ ga-anọ n'ihu wee kpọgharịa ndị ọrụ nta akụkọ n'ebe dịgasị iche iche a na-abagidegasị ọrụ ịrụ ọrụ maka inye aka hụ na oge ọbụla mmiri tụrụ pam n'ala na-enweghị isi ihe mgbe ọbụla ọ ga na-ebutere ndị mmadụ n'ebe ahụ wee kwupụta na nke a bụkwazi iji wee benechere ndị mmadụ akwarịrị ha na-akwa oge ọbụla ma sitezie na nke a na-akwado gọọmenti na mbọ ọ na-agba ime ka steeti a na-achọwanye ụtọ obibi. Ka Justice Onyemobi kọtọpụrụ gị akụkọ a. Ụfọdụ ọrụ ndị ahụ bụ igwugasị onunu bụ nke emesigoro idozigharịkwa ebe ndị adịchaghị mma na ụzọ ahụ ebe mbuze na-aga ọkachasị na Agwata High School nakwa Ngenube ya nakwa igwunye poolu ọkụ latrik nke ruru 40 n'ọnụọgụ. Chief Ezenwaka kwuru na n'agbanyeghị na ha ka banyesịrị n'ọrụ ha ga-ene anya nke ọma ma nyekwa aka rụpụta ihe ahụrụ anya iji kwado maka udu mmiri nke na-abịanụ. N'okwu nke ya, onye Vice President General nke obodo ahụ Chief Uchenna Chiadi kwuru na ha ga-agba mbọ nyochaa nke ọma iji wee hụ na ha rụrụ ọrụ ahụ etu ndị mmadụ si chọọ ọ kachasị igbochi mbuze nke na-akpa mkpamkpa na Ngenube nakwa Agwata High School. Onye isi ndị ntorobịa na obodo ahụ Maazị Chizikora Ọfọmata kọwara ọchịchị ahụ dịka nke mara mma ma kwuo na ndị ntorobịa kwụ ha n'azụ. N'okwu nke ya, onye prịnsịpal nke Agwata High School Oriakụ Edith Okoye, Masta Chiemezie Ezenwankwọ na Masta Edith Ezenwajiakụ kenere ya bụ onye President General maka ọrụ ọma ọ na-alụ ma kpee ekpere ka Chineke gaa n'iru na-agọzi ya. Ya bụ onye President General nakwa ndị otu ya bụ ndị nyochara ụlọ akwụkwọ Agwata High School nke mbuze na-eri ma nyekwa ụmụ akwụkwọ ha akwụkwọ kwe ha nkwa na ha ga-ahụ na ejikọrọ aka iji mebila ya bụ mbuze nke na-akpa mkpamkpa n'ebe ahụ.